Ọbụabịa onye zuru nke ọma wee maa chụka nwanne mmadụ na nwanne ya ọgwa anya ka anyị ji ike obodo abụọ onye obi ọba aba anya ọnwụ ọgwụgwọ mmadụ jiri chukwu enyi m ahụla onye na-ege ọbụ onye ọgwụ ogbogbo ibe onye na-ege ọbịa lele maka ndị ọhụrụ lele maka ije ọbụla please. If they are not allowed to pay the conference, all members of the ultimate. Ozumba ndị ọkọ Robo ga wonder Atu Igbo ya Atu Igbo ya Wetu gbogbo nnebu gbogbo Maka mbụ na agadi na mma nwoko Ebu gbogbo dị n'ekeli the one one day. You share better. God bless you. We're not going to do
Nepal America, Ozoemena everyone. Nepal America, even the city and the woman, Ozoemena.
uche eze obodo oge na mekọzi anya mma gbagada ahụ kedu mere eze ugbu a anyị na-ekpebere n'ezi ụbọchị ka mmadụ na-agụ n'ọkụ onye mmotu ahụ nọ n'akụkụ ya chọrọ si chukwu ka ndụ nwa maka ndị mmadụ nwụrụ ọ bụ ndị mmadụ nwụrụ From office of the president of Ultimate Sports and Education Club, please